Hi everyone, good morning, good afternoon, good evening, wherever you're watching from. I'm Okulora. I am in Opanku village, MBAISE. Our brother Afia Victor, Obina USA, Obiana program a few days ago. That was last Sunday. Obiana Ibakwa Simo Okulora and our parents ya Biugwa Hausa. If I want to relocate from Plateau State, or just to be precise, Gobonatafa. So he left Nigeria quite a long time ago. So Oben Yamwoke of Fubero since 2003, an engineer. So see I become not chocolate. I Pioku, according to him, Pioku. So he need to get them back to their root. And that's Nandeba Joka, according to Akoka call. My brother Moneba Money Nugas Nandeba Joka. So the boy moved far away from his place. So on our own in secret, in fact, it was emotional going, you know. So this brother we go Puteliana, Ogorana 2 plots of land, 1.2 million, we mezie fana. So eba ke go telia. Let me position this thing very well. Kunu na fifeme eba. So Ogorana since 2019, we be all in November. So I call him Kita no okay our foundation ever no nishin the youth. As na afia be Emeka, amara mo nya obo. As na Emeka bo nishin the youth na terrorize in the village here. Afia be Emeka be betunye omo eba. Due to na ya no onye nwa na nwere issue. Ha dey azana from Ife no. I na record the documentary nge play look ya ke no for everything ko si we me. Eba na ga na the dangerous. All the dangerous. So in fact, I'm a bully. The Emeka youth leader or village leader and a bully on your way back. On a missing work, hike. Or better, on Motina na. Engineer, son of my law, a bit in your moeba. A wager Jew Emeka KBC will detain your mon a ben mother, Emeka na koi fozo. On your one, away JB go see. One the Keda figure, Jerome figure, Noah. Prince, Keda figure. Igwez and affairs and work chairs and work or Chabigwe, but Ejo base and work or change for 1 month. Igwe na Quenquanaga, Bia settle all the issue. No, what if you work on me? Oh, Wokelana wana. When I make a bully, Imagondi, a figure youth leader, a figure village leader. I borrow you to know bully people, not terrorize the people. That is why they're saying that some of us the very, very wicked. So Igwe worry for me, working wana. And a pressure near work up, we want to work. This guy try to relocate to the family. So what can one now we be wopo mo dia oji authority wopo dia mo because ana ba na money ana banka to nyem history ana nworo nya na na aze azo ama mu ni iwe Emeka obuna nwoke bi ala na leta ego and all that. So e bidolo ruo na Saturday night and okirikiri enwesiri uno people bi ebe enwe church ebe and from Ife na no ndị church self nwelo interest na na onwe church ige ntị onwe ndị na-ekwu okwe na anwụ akịta. Onwe church never na ekwu ha nwere interest na ana and ha na Emeka dị na mma ana m ekwu ya ka mma na Emeka ha ga-apụta. You know, sometimes you ward them, you fight them. Onwere onye na-atụ egwu esi m Enugu bịa, but I will tell you the gospel truth. Ma igwe onwere onye na-atụ egwu if I chọọ bụ ka udo dị nwoke nwa na-ataga afụfụ osibi igwe ọpụta ome nke ọ na-achọ justice. So Saturday ka some people bịa n'ime abalị dara ụlọ akụlie. This guy etinyego 10 million naira n'ụlọ. Asuna Emeka na ndị otu ya ọha nwa tinyere ọmụ awasị foundation ụlọ Emeka bịa kpochie ya. Nwoke nwụnụ si eke ihe na-ekpochi na ana mmadụ na-ebuli ya. Ya na nwoke nwere okwu before mana ọ bụrụ okwu ana. Ọ nwoke anwa ana na ebe a na onye nwa ana. Ka ọ sị gị yes no ana ya. Daddy ọkwa gị nwa ana. Yes. Kwa gị nwe ya. Ka ihe na-eselu gị na Emeka o ji eme gị ife a. Amam ihe na-esere m na lab. Brother anụrụ m ọrụ ya ba fosi akpụ fosi ọka. Ha were kwado okwu ga-ebe ka eze. Eze agba ha dat na efoshala ha akpụ fosi ọka ebe lele ihe na hụ agbara. Anyị ekwana eze eji. Ya aga mitin eze eji. Anyị agaghị etinye ọnụ na ha gbasara na ha bịakwute m ka emechie. Ya bụrụ ma emechie obere 10 years or 20 years. Ye etinye ọnụ ewe gbasara okwu ala etinye ọnụ ya. The bottom line bụ na Emeka na-akpagbu maka ọ bụ onye isi na village of. All right. Thank you very much. Na mama ọ nwunye ya na onye ọbụla na-ebe akwa Emeka. Ọ bụ na ịbụ onye Mbaise, weda ya azụ Mbaise, abọ Mbaise, onye ọbụla ịbụ
ebe anyị nọ bụ Ọkpankụ village na Amụmara. Yeah, onwe Emeka na ebe a na-terrorize people. Ọ na-cause our parents problem. Oge anyị na-apụta onwe onye nọ n'ọkada, ibu ya n'ọkada, asị m na ya nwebe Emeka, achọrọ m ife ya. You know, you tell yourself the truth. You fight when the need be. Ka onye a na-akpa Emeka esi na-terrorize village. Kwa maka ya na daddy nwere okwu. Je kwatuo ụlọ nwanne anyị na-alụrụ parents ya na ogoro ego. Egoro na 1.2 million. Onye ọbụla ma adaza ebe azọ daddy inwe ya. You see? More than 10 million naira nwanne anyị spend ife a. Anyị ga-achọkwa Emeka, anyị ga-ejide Emeka. Onye ọbụla bụ onye obodo agwa Emeka na mụnwa bụ okwulu ọra ndị Igbo si na anyị ga-ejide ya. Abụrụ m onye ebe a, bịaba emebe a before. Mụ na Victor nwụ na abụrụ nwanne but ife ọjọọ ị condemn ife ọjọọ, one day ife ọjọọ mee gị. And onye na-agbalụ mmadụ ka a na-agbalụ. You know, that is why I'm different. Adị m na ebe ife ọjọọ na-eme. Mmadụ kara obi, adị m asị ndị obodo a ka ebe unu nọ. Mmadụ kụkata ụna, ịma n'ime abalị na-eju oyi, mmadụ kụrụ ụna n'ime abalị, nwere onye nụrụ mkpọtụ. Nke bụ na nwere onye nụ gba ime ụdị ha ma eji wee kụ ụna n'elu ụna alụsịghị ụna parapet ka a na-achọ ime ka erufuo ya ebido plastering bido fencing mmadụ kpọrọ onwe ya Emeka leader ndị village ife na-eme ya na ọ bụ leader na village anyị ga-ejekwebi ya we are going to go to his house onye nwadara ebe a kulie you know I don't know where we'll go from here I don't know so akunufu so Kefum. And when I want a phone, I do not have soldier. Very many soldier. Every soldier, I bought soldier. I know one why is okay. Only the soldier. No one quiz you. So I'm engaged a big way. I get a big way. I just say big way, J. Emeka. Kaimalu na Emeka ọ ga-akali igwe. Emeka kali igwe, ama na Emeka ọ ya kali Chineke ọ ya kari anyị niile. Ọ bụ na ada ekwezo okwu n'Imo State, I see esi bịa na kwado from Enugu bịa. Anyị bịa ba ka anyị mara ife mere ya ama mkpụ Emeka pụọ n'obodo a. Anọ m na Nnamdi na-agwa unu ya mụnwa bụ okwulu ọrụ adị m atụ mmadụ egwu. Anọ m na Mbaise. Ọ bụ na ha ga-agbachi anyị ụzọ, ha gbachi ụzọ. Na ife Emeka mee. You see, share this video, host a watch party, copy the link to your friends on Twitter, Instagram, Messenger, anywhere. Ebe anyị nọ bụ Ọkpankụ village na Amụmara Mbaise. Nwanne anyị nwoke na America, ọ bụrụ money bag, ọ bụrụ onye omego. He's not a billionaire. Mana nne na nna ya nọ n'ugwu Awụsa na-ata afụfụ and all that. Maka nata Nigeria dị. Ebego mpi ya ụkwụ, mpi ya nọ n'ụlọ ọgwụ ebere ya ụkwụ. This boy si ka o were na surprise ya mpi ya. Esi n'ụlọ ọgwụ kpọpụta mpi ya ebere ụkwụ ka eduru ya dubata n'ụlọ a. Ifu structure na ifu the visual picture ọ maka. So alụgo na 60%. Ife for na parapet roofing a plaster melowazi ife ndị for. So I could be good to you. So thank you very much. I cannot do it. It's not possible. Mana mmadụ kara obi mee ya. Na ajụ ndị village ka ebe fan na abalị Saturday a na-akụ na gba na-akụ ya kutuo ya nwere onye nụ. Anyị na-anya ebe niile for church. You know? For church. And the daddy no nwe ejegoje me individual finding. Je mata ife me mara ndị kutulu ya. Mana mana nke individual mere abụrụ nke ọra ga-ewe before asị na all the sentimental na all the ọ na-efefe onwe ya. Mmejefe igwe nsi igwe ka ife ọ ga-eme. What we need is justice. Igwe ka ife ga-eme. Igwe na-achị obodo abụghị eze nwoke ọcha. Ọ sị na onwere ife anyị ga-eme, amenu nke anyị ga-eme. Ife a dị devilish. Amara m better way to define somebody being devilish or evil than nke a. Ọ mmadụ Chineke kere ekemere ife a. Ọ ka njiri apụ aradọrọ m ụnya niile ebu malaria na-agagharị ajụ na-ebu m. Edina m na moto na-awụ m mmiri n'isi. Mana ekwego m brọda nkwa na m ga-abịa Mbaise. Mkpọ my friends esi Fabiko banye na moto ka anyị je mara ife anyị ga-eme nwanne anyị. This brother ada alahụzi ụlọ onwere ego is trying to do the best that he can for the sake of the parents. Ọ gwa m na befe na Mbaise ajọka. Ọ na-arụ na insecurity onwere ịma na ya na-alị ya. Ka ọ lụsị ya ịkpọnata parents ya due to wickedness. Ọ dị ka ebe nsi. Ọ lara ha ime ife na ba imepụta onye ọbụla na-ezo ezo. You know? So, kunu fia. A na-ekwu echi ka anyị malụ host a watch party. Achọrọ m ka ọ dadị nwa na nwere ife a na-agba ha. Onye go m interview. So my network is very, very poor. All the very poor. Let me see if I can switch to MTN. Let me see if it's possible. Is it realistic at this point? Yes, I think it's realistic. So, Ipob no.
I did 1,800 I watch now. 1,800. So Kunu fife me eba ka ha kufodo. You see? As na ndị church bịa na-ekpe ekpere against onye mere ife ọ bụ na ekpere ka ịchọ achọ ka akwụọ this boy ụgwọ ọ bụrụ dị sị ekwe ya ụgwọ onye mere ife a ga-eje nga onye jere mere ife a bụ ekwensu ọ bụrụ mmadụ o kwesịrị ije nga. That is my point. Ekwetọdị m na ekpere na-arụ ọrụ instantly n'ụdị ife a mmadụ ama mbịakwasa anyị rapụrụ ya chukwu or things like that. The king is a very popular traditional leader or ruler. I ga ejenubu igwe eze nwoke ọcha ama m onye ọbụla. I'm going to see him today. Nsi igwe biko na oge ana igbo ba ana igbo before anybody bata kingdom mmadụ ọ na-abịa bụ igwe si igwe biko na ọ bụ ka onye mbịambịa na ọ bụ onye ọbịa igwe ọmụ bata ka ọma batana ka eke igwe eze nwoke ọcha people so not popular king ebe a so he should have capacity o kwesịrị isolve issue a. I ga ejebe eze nwoke ọcha ka anyị mara n'ife mee ka anyị mara ebe anyị dara iwu ka anyị mara ebe brother Victor si wee mejọọ eji wee mee ya ife a. The boy is very emotional. Engineers n'oge ọ kpọrọ ya na ọ nọ na-ebe akwa na-emu m ebe a na ọmụnwa bụ okulu ọra ndị Igbo ka ntọ nọ kamera okunu fọm ọmụnwa bụ okulu ọra ndị Igbo na-eme ebe a. So ife nke ajọka. As I said on live broadcast that I'm going to do anything possible. I'm going to do everything within my capacity ka eme ife a ka ọ dị mma. This guy is holding up to 10 million naira ebe a ma ego ji Ghana. So we'll find a way to arrest those who concocted or conspired or colluded to do this injustice. Never. Kunofo. Akoli ya condemn. Nwere ife for. So also ebe aka kwuoto. So thank you very much. Ebe obene ino. Kunofo. Host a watch party. Copy the link to your friends on Twitter, Instagram, WhatsApp, Messenger, Signal. Anything you can do to ensure that thousands of Igbo people globally come across this video because na mmadụ amara echi nwere onye mma nke ga-eme echi. Thank you very, very much. Never. So you can see. So I'm going to go. IGBO eze nwoke ọcha, the traditional ruler, traditional prime minister. Onye na-achị this kingdom, this village, this town. Eze nwoke ọcha sị na a very, very popular king. So ka ije ọbụna ọ ga-anabata m ka mụ na ya gba nkata ọ nabatakwa na mungunu na eze nwoke ọcha ekworo ka m bata na obi ya ka m bata na his palace. A lot of people are like maka na-ekwu eziokwu and it's not a concern. It's never a concern. So thank you very, very much. Thank you. Let me give you the overview, the run over once again before I go. So this should be the back. Oh, the back Ifa. And the funniest thing is I'm not how mara ga akolifa. All the impossible iku ife ni na n'ime abani mmadụ rapụ enu ya. Yeah, somebody say go to eze nwoke ọcha. Anyị na-ejebe eze nwoke ọcha na ka anyị malifo emere anyị. People na-ekwupụli ya si na ezigbo mmadụ. So ka anyị jenube eze nwoke ọcha ka anyị jebe eli ya kwa ọ bụ m idine na mma afọ na si ya eze onye ndu onye ọchịchị aka na-achị obodo a ya biko ya gbatara ya ọsọ enyemaka ya kpọọ ndị melife a. Ọ ka o ji bụrụ eze onye nwere achịkwata ebe a. Everything name about the under eze nwoke ọcha. I say eze nwoke ọcha ya biko ya gbatara ya ọsọ enyemaka na alịlị akarịa na ụmụ Igbo na-eti mkpu. There are a lot of us are looking onto him now. Ka ya malụ ha ọ ga-eji mee ife a. Ka ama judgment ọ ga-pass. Investigation ọ ga-eme how he is going to go about the culprit and go about justice as well. It's important. One thing is arresting the culprit and another thing is bringing him to book. And then paying back the victim. Onye bụ Victor nwanne anyị nwoke nọ USA nke na-anọchite anya ya taa. So wherever you're watching from, thank you very much. Abum Okulora, Opanku Village, Amo Marambi, say Imo State, or you can say Eastern Heartland. Thank you very much.